ọ na-agba agbara aka n'azụ ala ndị ji a na-akọnyesị maka na ofe ka amaghị oge ekere nke ụkwa. Ntị adịkwa. Afọ ole ọbụla ị dị ugbu a tinyekwara ya afọ ole ahụ n'elu, ọ bụrụ afọ ole ya bụ ọ bụrụ na ị dị afọ 25 tinyekwara ya afọ 25 n'elu, ọ ga-abụzi afọ 50 nke pụtara 50 years. Ị hụrụ nka a ị hụrụ nka arakwa ahụ o doro gị anya na oge ipere mpe bụ ụnyaahụ. O teghị aka nụ obere nwa ụnyaahụ dịka gị toro ozugbo ruo afọ 25 o gburu oge ogbu oge nụ. Anyị na-emechi emepe afọ 25 ọzọ agakwana nọrọzi afọ 50 mbakwa butuo ọ bụghị ịkụnye ego ụjọ n'ime kama o nwere ihe m chọrọ iwepụta. Ọ bụ maka ndị che na nka na-egbu oge. Chọrọgodi ka m kọọrọ gị. Ifenna na ibe ya na-aga akwụkwọ ebe Ifenna na-agadewe nke ya bụ n'ukwu ụdara. Ọ naghị eso abanye n'ụlọ akwụkwọ. O ruo oge ibe ya ji ala ọpụta ha ncha bụ ndị gara akwụkwọ agụchaa na sekọndịrị ndị nna ha ji ego aga mahadum, ndị ọzọ aga nwa odibo, ndị nke ọzọ amụma ọrụ aka. Mana onweghị nke Ifenna kwere eme. Ọ chọghị ịnọ n'okpuru mmadụ. Naanị ụmụ obere ego ọ na-akpachata na ọha na-arụsị ọrụ ike bụ ihe na-ezuru ya. Ị hụrụ Liberty ya na comfort zone ha na-egbu egbu. Liberty kechaa na agbụ, comfort zone amanyere mma na akpịrị. Ifenna amaghị na onye fere eze ka eze na-erute, o wee hapụ ịnọ n'okpuru mmadụ. Ụmụ ewu ndị kwere egbu ikpere n'ala pụọ na-aṅụta nne ha ara. Afọ 10 agaala, ndị mụrụ ọrụ amụcha na-apụta bụrụ ọga nke aka ha, ndị gara mahadum apụta nwetasị ọrụ, ndị gara odibo apụta bụrụ ọga nke aka ha. Onye ọbụla anọzitela. Ihe Ifenna nọ n'oge ahụ bụ afọ 25 tinyezie ya afọ 10 nke gara aga ọ bụrụ afọ 35. Ịma na ọ bụbụ onye ọfọ ogiri ka ekwe mmọnwụ na-arahụ ebunye Ifenna ekwe mmanwụ. O nwee ka ihe si wee dị Ifenna na-akụ ekwe n'obodo. Ọ bụrụ na a ga-akwa nya ka a na-akpụnye ewu ụmụnna ka ọ kpụlata, nya ga-egbu ewu, nya ga-aṅa, nya ga-abọ, nya ga-eru mechasịcha nsị ya a na-ele ya ka ọ ghara iguru otote ya n'ọnụ. Esichacha ya nkonke ọkpụkpụ ya sị anya ga-amechara maka na o rubeghị ikere anụ ka ụmụnna, ọ lụbeghị nwaanyị. O nwee ebe a na-eme mmemme ya na-ebu ụzọ aga na-edozi kanopi ahazi oche, ya ga-ebu ụzọ gaa lakpa azụ. O nwee ka ọjị eji mefọ mmemme si wee fọ, ya ga-atakọpụ ọjị asọrọ ndị mmadụ gekọ kaịkaị dị n'ala bọtụl. Ifenna hụ ndị ọgbọ ya o timere ha oko ma o yibuteghị efe ya na-ehichara ha ụgbọala, ọ dara ha n'ala na-ehichara ha ihe ụkwụ ka o wee racha pịọm. Oge ụfọdụ ya $500, 1,000 naira ọ na-amala elu tupu asọ mmiri abụsara n'ala ga-eji ata. Afọ 35 ọzọ agaala. Ifenna adịzi afọ 70 ya bụ 70 years. Ahụ na-amazi ya jijijiji maka na nka abịala. Onweghị onye na-asara ya akwa ma ya fọdụzi onye na-esi etere ya nri maka na ọlụghọ nwaanyị ka o ji enwe ụmụ. Etu a ka Ifenna si wee ka na-enweghị otu mkpụrụ ihe o ji aka maka na oche na nka dị anya. Gee m ntị. Ọ bụ ọdụ mmadụ duru onwe ya n'aka abara ya uru. A ga-akpọ ịnyịnya gbada mmiri mana agaghị amanye ya amanye ịṅụ mmiri. Ntị nke ga-anụ ihe abụọ ndị ha ka okpu ata. Rie adụ doo onwe gị ọdụ maka na taa ka bụkwa gboo. Ọ na-abụ atụ ilu nkịrịka nkata onye ahụ tara amara, onye a gwara anụ ahụkwa mgbe ọzọ agwakwa ya. Anaghị anọ n'ụlọ ebute ozu ọdụm mana ị na-achụkwa ego chụkwa ya n'ụzọ ziri ezi. All fingers are not equal. Mana ekwekwana ka nke na eburu the shortest. Ntị adịkwa. Ya gazie.